ọnwụ na-enwere ikwu na ibe, that's ọnwụ na-enwere family bụkwa ya ebe anụmanụ dị ka ndị metro bịara ibulu anyị ebulu gị nwa fes jegotu gbagodo aka si nekwa ndị na ebe a si na anyị nwa na aka ebulu anyị nwa na ọ bụrụ sọsọ ebe ife nwere laịsensị kịtịkpa na chakwa ya anyị ewu ọfịa dị ka ewu ọfịa dị ka dimkpa bini idekwe nwaanyị obodo n'ụlọ ka efe mena omelọrị laịsensị gị na citizen bi n'ụlọ omelọrị laịsensị ị na-ata afụ na-ele swit na siga na swit na-azụ nwaanyị obodo chi ụmụ ịtọ wee bịakwute anụ na-atagbu onwe na afụ onile obi that woman imere license ka i wee nwee license eji ele afịa na street imenwulie onye mama nwaanyị obodo o nwere ka ọ bụrụ onye Zimbabwe because Zimbabwe na-asị asịsị na fa bụ nwaanyị obodo o nwere ka onwero ID omenwuru ọlị license abịazi iburu gị na-atụ anyị aka ịtụ anyị aka wee bịa bụrụ anyị ọkwa ebugoro anyị ncha anyị chọrọ na-ele afịa na steeti anyị nwere laịsensị mana iji citizen isi na iji citizen mana citizen emenwụrọli laịsensị iji ele afịa ekwu nso ọdụ ogologo nwoke be anyị si na-adọrọ mma eburu ya tụba nwanne ya nwaanyị aka sisi burukwu onye ifele onye ukwu onwe ịgwa ndị Naijiria ife ị na-eme na South Africa ị na-ele swit na siga sigaret ka ị na-ele na South Africa ifele adị eme ya gwa mfe ife ị na-eme na South Africa ị nara Naijiria ya elenwe ife ị na-ele anụmanụ